here na nuisance na post on social media which ndo autopilot on emi here and in cash na kwa woman na be gale mu here 1 naira omo ni here na social media na ị na-ahụ ya na ọ ga-ahụ ịhọla ndị 100 men ọ dịghị mma ndị attract na hip-hop gị hụọ ha wee na social media ọ dịghị mma ihe ọzọ ị mere ụkwa na gị gbapụ ndị autopilot ha nọ na social media na-disgrace ndị Igbo. The truth of the matter wụ ndị IPOB leadership should look at the activities of Maazị Nnamdi Kanu. Ofonye adịghị akọ ha, ofonye adịghị nwut. A ga-edere ya leta ana m eme na advice to stop this nuisance ya na ụmụnne ya na-akọ. Otu a ka eji etogo ụjọ onye agwa ya okwu onye agwa ya okwu onye agwa ya okwu onye agwa ya okwu ejide ụmụazị bushere anyị nye disgrace so ụmụ unu otu a ka unu si enweta the Biafra. Okay, ịma na ọ ya abụ anyị pụta na-ekwu some of unu adara aghọta ife anyị na-ekwu because anyị na-afụ n'ogbo wee kwuo, you understand me. Ekwubuo na one of my video ebe nna kwuo nso that na if IPOB and Nnamdi Kanu create that IPOB sana some ndị bụ anyị pụta na-aka ọnụ mgba unu nkịtị ghọtago because we look at things wee na-afụ the outcome wee malike n'ebe a na-eje n'obodo ụkwụ akụ a na-amaghị eji wee juo ụmụahịa na onye na-ekwu ihe akịta na-abụ Lọlọ Nneka Chimezie. I think that na man go ebe ọsọ one day that na o jefu Nnamdi Kanu na Sokoto prison oge a na-ekwu okwu eji ego afọ Nnamdi Kanu nọ na-ejiri ego afọ Nnamdi Kanu. And remember that na this our mother now because ma akpị ya mother Nneka ọ bụ na o nwere oge ndị IPOB na-eprezi ya mana today ọ dị ka na-agbazi war inekata ife anya ọ na-asa anya oyi na-asụ wuru na ntị dị na-ekwu okwu na achọrọ inye ndị Igbo freedom from Nigeria emenwuru onwe fa organize ma wọsị ga-eme gị n'ụwa abịa dị ka ọnụ ndị lokọlọ gị. Ịmana ndị Igbo si na efi ọla na alahụ n'agụ onye anara ewu na nke na asịsị weta mbazuji. Look at what is happening today. Autopilot to this, autopilot to that. Simon Ekpa is working for Nigerian government. This one na Sabo, onye a na Sabo ntị ike today is Nnamdi Kanu. You understand me? The other day is Nnamdi Kanu's wife. Una just dey disgrace yourself on social media. Na-behave kuzi ka Nigerian government nwane unu na-asị unu chọrọ ịnapụta ndị Igbo from. Do you understand me? If for this issue of Nnamdi Kanu Biafra agitation, ebe a ka anything Biafra agitation ga-ejedebe. Onye ọbụla nwere ike ịnọkọta kịta one day wee mapụtakwa again wee sị na ọ na-achọ inye ndị Igbo Biafra wee megide ya wee sị that na onye nwanne ga-ebu egbe wee nọrọ ebe nwanne then ifo ndị Nigeria army gị gbalava debe ifo Nigerian police gị gbalava debe Chineke ga-akpọ gị ọkụ and m ga-eso wee sọpọtụ campaign ọ na ọ bụ na ejide gị sikpọọ gị ọkụ na ndụ because ndị Igbo anwụọ enough na this Biafra is Biafra asịrị. Look at if unu na-eme na social media. Now let me read out to ihe Lọlọ Nneka na post gasị recently a memere understand nnọkọta afọ m ihe asọ ndị izego nnọkọta na-ajụ onwe m what is really going on ndị IPOB? What is going on? Does it mean na enwere ike anọkọta sị that na IPOB sakara Nnamdi Kanu ọ na Nnamdi Kanu ebe eji eji ọka nọ ebe a wee na kọntrolu kedu kọntrolu a na-asị ka etinye anya ka because ụmụ nwa aghọtara ife na-eme ife nke a dịkwa egwu but ka m gwa ọrụ na ife nya bụ Lọlọ Nneka Chimezie na-ekwu ebe a ọ bụ the first post you follow us that na I will not be intimidated, I will not be cowed. MNK is a coin man. The truth about Kenya, Negentio, he abandoned his wife and kids, moved to Kenya, bought a house, bought the most expensive car, moved in with another woman, while his members were languishing in jail. Others protest while he and his siblings were in charge of money, cashing out. They live large. If you know, you know. If about this woman on
that is na praise bụ Nnamdi Kanu post to ife akịta ọ bụ ọsịkwa that na after abandoning his wife and kids in Europe for 1 year he moved to Kenya, bought a house, moved in with another woman, bought the most expensive car, living large with IPOB money while he's ojedebe ebe a. You understand me? Ọ pụtakwa kịta na wee post o wee sị MNK have followed Wazirike, studied the movement under Masobu before absorbing with Radio Biafra. He spent years brainwashing our people with Radio Biafra, which was what Wazirike wanted to do with it, because they saw how desperate our people needed Biafra and were ready to believe anything. Wazirike wanted to expand his trade across bond and appointed the Radio Biafra, but MNK double-crossed and hijacked Radio Biafra and got a wide range of followers who were even brainwashed more than Masob members, knowing fully well that people will begin to ask questions. At some point, he already have a branch of drainaged, brainwashed, innocent followers that will come to his defense. How do you explain that the so-called Biafra freedom has now turned into a civil war, not between Biafra and Nigeria, but between Biafrans and Biafra? You know, why the man in the middle of it is there, Onyendu, and if anybody tries to call his attention to it, you automatically becomes compromised person who have collected money from politicians. So now the same allegation after the IPOB in a rebel over somebody like us, you know, all the cafe blue game, Lord on Nekachimeziano. Game into eventually go no, but that can so believe about Biafra and IPOB. Our brother na-akpa Baranze, n'issue of Kenya. Do you understand me? I raised this question that time, kedu ife bujele Nnamdi Kanu Kenya? Agbaranze ji igwe ọkachamara ọkpọgidere mụsịm akpegboe n'igwe gbagbuo m. Even my king uru agụ akịta na afọ. If you ask that kind of question again, I will remove you from this life. Do you understand? But today, all of them now, onye ọbụla amị naanị isi, Agbaranze no dey talk again. Even Ikenga Uluagu Amini could go on here. So, what is happening? What is happening? So, Biafra, Igbo Kenya is all about business. Obuna Gema Boni Bachoberi make the use of your brain. Egan. And then what they didn't do we move on. Umure Biafra JKB anywhere. I'm telling you. And the whole woman gonna bono Biafra. Know this and know peace. Stop allowing these people to brainwash you. No matter they will make use of your brain. Nobody is fighting any Biafra for you. Now they cannot try go here. Now look at what is happening. Do you understand me? And all you know na call onye korobago onye akorobada. That is akwetu anyị kunu si were as na ga eweta this Biafra. Ebunu na behave ka ndị Nigerian government nwanne unu na-ekwu okwu fa. Ikenekweni m unu onye mara asụ ya sụọ n'ikwu isikwa na mara asụ sụọ n'ala mana mmiri dọ n'eju dọrọ nwa nkịta na ọ ya nwoke okporo je jụọ ntụ ụtụtụ ga-echi ya ka emesịa.